biko dodo dasim ka m gwoke n'ụlọ biko amara m onye mee vidiyo anụ amara m na uche ọ dịkwa ya because I find it very difficult to understand kedu nke bụ na mmadụ dị ndụ nọ na Nigeria nọ amara voice Ebuka Obi ma ọnụ ya ofugo nọ ịma voice mmadụ pụtasị gị na Ebuka Obi ewele Ebuka Obi gwe gị wayo today pụta na ebili eme Ebuka Obi Evangelist Ebuka Obi ekwughị ahụ ha na a lot of people on social media if you are not careful anyị eji ihe ọzọ wee Google especially ụmụazị a na-apị ya ọpịpị ha maka asị code voice mmadụ mana Evangelist Ebuka Obi nke nna anọ maka ya nara epik call he hardly answers call so ị chọrọ ife ya eje n'ọfịs ọnwa ihe gị na na-abụ na-ekwe mana ya enye gị under appointment ịghọtago ihe unu pụtara na-ebuli the video na-asị si circulate Ebuka Obi ime nke na ya gwa Ebuka Obi nke na no he has not got into that. The only thing na-ekwudewo biko dodo onye ọbụla mee gịnị mụla anya ma sakwa anya mmele because ị na-eme na-afụ ka lot of cats some people si akpa agwa na-asị why some of our people are being easily deceived. Keka I say deceive ndị buy like kwam deceive na kwam deceive which is unfair. So biko dodo no fukwa this video also asị ka ebe mmadụ na-eni ozu ka onye enikwa onwe ya ịghọtago biko dodo onye n'ọkwa anya kọrọ nwanne ya maka ndị ọzọ ya sị na egwuru ha wayo biko Ebuka Obi ada akpọ mmadụ na phone ọ dị mee come and take ọ dị ihe ọbụla gbasara weta ego nka tinye ego nka prayer nka weta ego ka wee support am no he doesn't do that ọ dị eme ya so wayo ọbụla ayi egwu egwu ma nọ ndụ wayo ịma nnọkọta were phone si na ekpọrọ Ebuka hello go away Ebuka Obi no ọsụkwa ya were video call ha na-edit video now most especially this live videos ha na-eme hapụta ha je download ya were onwe one app eji akọdo that video ahụ gị na onye ahụ na-ekwu okwu ọbụka onye ahụ especially nke AI dịkwa now ịghọtago so ihe ọbụla na-agwa unu ana m agwa unu live and direct so biko if this video send there so that another person should not be a victim of this act. So you know this video subscribe on our channel because the 38,000 was from my account. It was my personal investment. Then what's in this situation? This young man who a kiss man to this man, that is Naya, now this man with the same village. You go how you ever I got them. What can I wine? They are only son of one Naya. That's a sort of his case man. One year Defraud one. Go ahead. That won't be anyway. High sense of sober reflection. Kaiji Ghana Mbeda. Upon all of them, this is the here one night with Emmanuel Ojugele. That man, Ababurundi son here, Evangelist Ebuka Obi, Madam Shebe, that man, Ababurundi son here, nobody, Naiku Ebuka Obi, but invite na Lagos, Mpoga Lagos, approach me. But then when here, Ebanya Mri, Jumanya, na April, Mbombo, Waya. Nadia Gawa Lagos. Every man who identifies himself Emeka won't you Obodana Oboda Wogini Oma home the good in over the West in Imo State. Siniana Ro Niana Ro with Ebuka Obi na Lagos. Niana Ro as one of the evangelists. Why seen a Hessen there go now they were rush na Lagos. They send they go cable Korea accommodation ahead of time. On my my personal money. So I never had to go away with my personal money. Send that. Here provide their account number. They send that 38,000. Before I had one. Before my water home. There were three of them. I bought them one. This one of the Korean one of the Lagos. John of the Lagos. My boy, I send you to Lagos. This never send you drop. I send it. You know when I in the Bangman Lagos, and I am Lagos, and I drop the band, because Lagos is rough and do shit. Now you got drop on SCB motor park. Then I need to run a motor park.
boy anyị erutere mgbada kpọrọ anyị ihe ọkọga edoro anyị onye Awụsa nọ ga-asị ma this man I be like na wayo man be like wayo the statement no good then ya say pụta na Apple Junction na bịa na Apple Junction anyị abanye onye Awụsa ha eduru anyị eru na Apple Junction then ma eru na Apple Junction a na-akpọ ya ihe ọkọgakwa edoro anya man nọ ga-akpọ onye kekesịa ngwa biko ịma Zion Grand ya si ihe a ji aga ya 2005 mekwa etu ya sọ 2000 ya ga-akwụ ụgwọ gate ya buru anyị ru na Zion Grand ma kpọọ ya si ngwa anyị erutere na Zion Grand bịanụ ya kwuekwe ihe na-edo ha anya si m na m buru akpa m na akwa m na m ga-ekwe anyị baa na chọọchị na m buru eji ebige ndị na-ere ihe nga ahụ masị onye m na-amahụ meburu akwa m jee bi ihe ya bịarute ya eburu ha buje ebe ya mere anyị lọji si mba ma bịa kpọwa mmadụ lọkịlị ime nweta onye ọwụ na-arụkwanụ na Zion Grand wee as electrician then ma jụọ ya si ọga lekwe ihe m kọ bịa onye m kpọgakwa lekwe n'ihe o megere ya nara nọmba dị bọọdụ kpọọ ya si na ya nwetara lọji na nke wọmbọ ya na-akpọ ọla ịma na adara eta ruo na nke ọla anyị hụ na ọla na chọọchị ya chọrọ ya bịa na chọọchị hụ na ọla ekwucha ọla si instead of 4,500 ọ gwaga anyị na each person 4,500 ihe ọla gwaziri anyị 2,000 naira per head ọnọnụ gị ọnọwụ onye obodo gabati ọnwa nna gị na so onye obodo nwanne ọnọ onye ka ọ na-aza Emeka onye Emeka nze na onye ebe ụmụ ahụ m ndị egwu nwanna gị onye si na 4,500 mana onye Europe so 2,000 ihe o meziri wụ ka gewekwentị ihe kpa nwoke na nwanyị nwoke na nwanyị dị onye son mụrụ nwanna ya that's a sort of his kinsman onye Defraud ha Emeka kedima gewekwentị before you continue Emeka kedima abụla gewekwentị imegidere Emeka ebe onye dị ka m ya na-enwe ndị nwere ike igwu wee ụwa dị successful ndị dị ka anyị eta isi anya ga-egwu wayo na anyị ga-eme ihe Chukwu kwuru ebe ego iriri akwụkwọ ha ego ndị ọwa ego m because the 38,000 was from my account it was my personal investment Emeka ịgwụla Emeka then ya si m no ke picture ya send that picture to me anaghị 2,000 per head anyị anọ kwụọ ụgwọ 1 week site na akpa anyị because o riele nke anyị akwụọ pụta ka anyị nọgide ya wụzie ego nri o sendere anyị were rie ihe ka anyị ji kwụzie ụgwọ ụlọ na ịkwanụ ya sendikwara na anyị ma m gwachara ya esendere anyị ego ọzọ si mgbe anyị were uwe ihe then Emeka ahụkwanụ akpọ ya na fon ọ naghị epiki ihe niile ọrụ na akwanụ ya ahụ anyị na ya ahụ ya n'ụgbọ koko ka ya ndị nọ na nne nọ na mọchari na Emeka geweti Emeka ị ga-alụbere alụ ya fada ọkwa mara gewenti aha mgbochi dị ebubo nke ọma ị ga-alụbere alụ ya fada bi anụ m na ya fada as we speak nọ na mọchari onye ụmụọba ụmụ ahụ m asị mpa na mọchari ama ewere picture till na this video na ụwa niile and ihe abụ message particularly very directly to Evangelist Ebuka Obi. So many people are usurping, impersonating, impregnating and undermining your name, your ministry, your capacity, your integrity and your spirituality. This fool, Emeka Nzemne, is an idiot. Is an simplest. Is an idiot who claims to be an evangelist under your ministry. He was a divine man of God. Although people like us are man, Ebuka Obi was a divine man of God. We would have said that he's working in synergy with the authority of the outreach. But I discovered that this bastard is nothing but an idiot
who is trying to undermine the integrity of the ministry. So I take this opportunity, Dika, ndị na-ekwuchitere ndị na-enweghị uwe okwu, ndị na-alọtara ndị na-enweghị ike ọgụ n'ụlọ ọrụ anyị, who stand for Humanity Foundation, who has multiple cases of human rights protection and advancement, to call on Evangelist Ebuka Obi, the spiritual director of KUM, the general overseer of Zion Prayer Movement Outreach, Lagos, Nigeria, to please kindly fish out this Evangelist Ebuka, who is impersonating the integrity of the ministry and the movement, and all of his kinds, because he cannot be acting in isolation. He has his corporates to please fish them out, so that those who are destined to continuously destroy the image of this God-given outreach ought to fetch that and simultaneously handed over to security agencies. On a matter of Defraud this couple, working on wine, Ababru their only son. Maybe Ababru man working on a day, they would. And to worsen this situation, this young man, who a kiss man to this man, that is Naya, now this man, who the same village, or to know to you go how you ever I got them. And I keep a channel. And I can let them go. And I can let me long weekend. And I can let them mortuary. And I can let ambulance. Come to get. I'm was on Naija Goma. I'm was a number. And by the grace of God, the I make a home by Bubu Yaya or Ukromoto. I make a home by virtue of capacity in adheration to the word of God, that love thy neighbor like thyself. And I came a channel. God.